Ọhaneze Igbo ka Igbo bi Igbo Chukwu kere chọọ mma nke ukwuu. Biko na mụ na nwoke na-akpọ onwe ya King of Boys ma gofado ụmụ mensi. Ọ sị na ọ na-esili boys a na-esili, ọ na-esili mensi a na-esili ya. Ọ na nwoke ejikwa na onye eze Jizọs wee mana na ọ pụtago kịta ka ọ kpee udo. Wee na-asị na ihe ọbụla ihe a na-akpọtụ n'efere mbụ wadaju kene. Ihe a na-akpọtụ n'efere mbụ wadaju kene. Biko na ya bụ vidiyo nwe ka o si wee dị. Mgbe ese ka mmee wee weteli ya onye ọbụla biko ebe ọbụla ị nọ na-enene m ka barụ na-efolo m na channel a. Maka na ebe anụ anyị nọ is all about breaking news, all about latest news. It's all about ihe ọbụla na-eme na Ndi Igbo anyị na Nigeria as a whole. Nke ọbụla mfọ metụtala onye ọbụla ejikwa wee mụta ihe. Ohe mma ka barụ na-eweta na channel a. Abụrụ m onye asịrị. Abụrụ m onye ya bịakwuo nke na mere eme. So achọrọ m ka unu nene vidiyo onye eze Jizọs a. Unu nọ ihe ọ na-ekwu regarding J Park, akwa ọkụkọ, eze ikuku, and the governor. Ma nke ma onye dibịa eje arrest ya. Ọ tụchara ha nche niile ọnụ. Biko gee na vidiyo onye eze Jizọs ntị. Anyị na-anachi ya azụ. Hello ladies and gentlemen. Unu ga-asịkwa na m abịakwa ọzọ. Ekele ọlụ eke. Ibe mbịa bụ kịta ndozi. Maka na dịka nsi wee kwu na mbụ, ekesịa n'ama eburu jebe n'obi. Ekesịa n'obi eke na mkpuke. Ekesịa na mkpuke eke ka nne ji. So biko nụ anyị ncha bụ ofu. Ma onye ekwujọ ma onye na-ekwujọrọ anyị ncha bụ ofu. Na-atụ ala ọmalụ ma atụ ala ọfọ ka ofenye isi n'ọbịa. Akwa nwa onye ọba. Akwa nwa onye ọba ọ mmadụ ka ebu, onye nke ebu. Ịma na ndị mmadụ na-achọ ife anyị akọ ka ese ka atọ. Mana ife mma n'elu ụwa bụ na ekwensu adara ike ebe udo dị. Onye na-eso mmadụ ka ọ ghara ịga n'iru nwekwa n'ike fụ ndị fani ya na-emekọ ife tinye ọgbọ aghara. Mana uche ka ọgwụ, uche karịa ego, maka uche ka eji agbata ego, uche ka eji alụ ọgwụ. So ka anyị welu na uche wee lụọ anya bụ ife bụ ya. Onye eze ara akpara oke dịka nsikwu ya na mbụ. Ọ ife mebe ka nji wee sị na mụ na ndị dibịa amaghị ezi. Mana edote isi na-elisi nsị ya na ọgba ya ladị. Anyị gbusi anụ kaira. Ndị Hausa na-emerụkwa omenala n'aka ụka. Fancha niile bụ ofu. Ị na-aka ụka fụ onye omenala n'anya, onye na omenala fụ na onye ụka n'anya. Ọkwọ n'ofu ala ji ofu chukwu a ka a na-akpọku. So na ibe nji maka ya bịa bụ J Park nwanne m onye ma mara na ama na emejọghị maka polisi akpọọlụ mana biko nataba udo ka ịchọ. Onye bụ nwanne ya bụrụ odogwu. Eze Obi na Asaba ọkwọ na onye nke bụrụ nwanne m. Mana ama na ịnụ ozi ya. Ọkwọ na onye nke bụrụ mata. Wee luo echi. Ebe onye na-emetara ya kwuo na ọ metara ya. Anyị ncha bụ ofu. Okomgbu dibịa gbaala maka ife agwa anyị. Gbaalakwanụ n'isi ju nwoke ntu okwube ife baya n'ọnụ. Okomgbu dibịa gbaala. Kerufaga. Ndị nne chetara mana ndị nke adịgodo mba gbaaranụ. Maka na ife ụwa na-eme bụ onye na choice ya. N'onwe mgbe m bịa n'ebe a kwuo na onwe ndị ji gold agwọ eme nke a na-eme nke ọzọ. Onwe mgbe m kwuo na onwe ndị ji gold agwọ ọgwụ. Ụfọdụ wee refa abịa tụ ofu onye. Gana ndị mmadụ a na-asịka, ndị asịrị a na-asịka. Facebook ama ụfọdụ njakịrị ndị ọzọ ebulie onye emela amalana ka anyị jikọọ na obi ọnụ na anyị ncha bụ ụmụnne. Ka ndị mba yala ịmụ anya amụ. Ofu ndị enu ya apụta na soshal midia si na onye eze na ndị omenala na-ayị. Maka ndị mmadụ amarịfa na-akpọ nwanne. Ya nwanne ị na-emezi omenala eju ya maka na ọ na-eme omenala. Ọ garapụ na ya na Chukwu ya ekpe. Akwa ịbụ nwanne m. Eze Obi
ụbọchị nta ka a chọọ na Owere nchi jee paakị gbaalaba na onye kwuchazi n'ibie Ogechi nwanne m Ogechi Okeke nwanne m Okeke njike karịsịa butuo iwe butuo n'ọnụma butubenu Mr. Gọvanọ eziokwu butubenu onye eze na-agba oku a butubenu ọkwanụ nwanne ka anyị ncha bụ Kem Palasi anyị ncha bụ nwanne ka anyị jikọọ n'aka ọnụ ka anyị Igbo dị mma ekenekwa m ụnụ na-enecha video na majikwa m n'aka na like biko na like ịcha ikabarụ share like video kabarụ subscribe wala na this channel ikabakwa na arụ wila notification gị ka isola na-enweta notification mgbe ọbụla na post video of nke kachasị mkpa wee bụrụ biko ikabarụ na drop comment gị na comment section ka ọ wee nwee ike na-agakwa viral ka enwekwa ike na suggest the video to other audience maka na ishare video na onye ọzọ esoli gị mụta ihe na-amụta onye ọzọ esolukwa gị fọ ihe na-afụ na-asị na Ili Igbo niile ma biko gba nwoke nọ ebe nwaanyị nọ ma adịla ọnụ ọbụla ma mgbe na-asị biko were na nke a jide arụ